kedu ihe mere na ụlọ nwa bụ ụmụ nwaanyị oloro ọhụrụ ndị alụchara dị ọhụrụ ma ụfọdụ ndị ochie sef unu pụta unu na-akwanyere ụkọchukwu unu ugwu na pastọ unu na-akwanyere ha ugwu karịa di lụrụ unu alụ? Achọrọ m ịghọta ihe mere na onwere ihe ọzọ dị iche ma ada aghọta n'ime ya. Kedu otu unu ji akwanyere ụkọchukwu unu ugwu? Ịmakwa na enwere ike sọmọfụ ụkọchukwu ndị na-akwanyere ugwu some of them laruo n'ụlọ fetie nwunye ha ihe. Ya wụ the more you look the less you see. Ịmarụ na some of them bụ soro okwu ọnụ mesoro omume m. Ị bịarụzie ilecha di gị di kwuru ụgwọ isi gị, di wepụtara taịm ya oge like ya gị bịa na were ego ya bịa na be nne na nna gị bịa lụta gị, ịbịazie ị na-eshiri ya ọnwụ. Ị na-eshiri ya ọnwụ, ị bịara as wife ka ị bịara as fighter. Ọ dị ka ị bịara ịlụ ka ọgụ ka ị bịara ịlụ. Mba, achọrọ m ịghọta na mgbe ka nghọta ihe ndị a dịrị ọnụ mma. Enwere ihe ejikpọ nwoke dibụ ụlọ. Dibụ ụlọ bụ na ọ ya bụ ụlọ, ọ ya bụ isi bụ dị ụlọ. So ihe ndị o kwuru ị na-eme ya maka na ebe udo dị, ebe a nke ịhụnanya na-adị. Aghọtazi m ihe na-eme ebe a. Biko ihe m chọrọ na-awụ ka ị gwa m ma ọ ịda like ihe ọma, ịda like peace. Ọ gakwanụ mma be gị jụọ oyi, marriage ajụ oyi, onye niile enwe peace. Ọ na-ada switi na-ada ọnụ ọwụ ya ọwụ ka o si adị. Ụkọchukwu Chineke gọzie gị. Asị m Chineke bi n'igwe gọzie gị. Ịma na mgbe mbụ m na-eche na ụmụ niile ịma na ụmụ bụ ndị ụkọchukwu ụmụ bụ ofu, mana nke bụ eziokwu na tata ịgwago m na n'ime mkparịa m niile nke bụ eziokwu maka niile. Chineke gọzie gị. Adịghị enwe ihe nchọ ka ime na ị na ihe nne ị mara otu ahụ like that first time gị na di gị ji biwe ụbọchị ahụ asị gị ị ga-ewere onye a dịka di gị mana uju mana ụkọ mana ọnwụ mana ndụ, otu ahụ iji sekpuru ala bunye ya mmanya ọṅụṅụ itie yes I do. Biko achọrọ m ka isi ụtara na sekpuru ala yọọ ya biko si agbaghara gị. Mana ụkọchukwu tupu ị bịa yọgo m di m biko, tupu ị bịa yọgo m ya biko. Anọ m ebe a na-aka m tupu m bịa ka a na-ekwu ka ire afụ m na nna ebe a kọrent ihe niile i mere bi tupu m abịa nwe ka o si gbasa m. Nke ahụ m gwara gị na nke nchọ ka ime achọrọ m ka isi ekpuru ala na egbuzina oge. Ama m ihe ana m ekwu okwu isi ọnwụ ị ka nọrọ m na-ekwu okwu ị na-ene m anya. Di m biko gbaghara m, aga m eme ya ọzọ. Ka ebe dị gị ọbụla ọ n'iro ka ọ nọ, ngwa a ga-aga n'iro ka a chọrọ gị dị ọhụụ. Ka a gaa n'iro chọrọ gị dị ọhụụ ebe i wepụrụ anya n'ihe si di gị ọ spiritual husband ka ị na-agwa ọ dị ime mmụọ. Biko bulie ọtọ ka chọtọ na ọgwa dị gị ogwu. Anụmanụ ihe ime di m biko gbagharazie ma mee ya ọzọ. gbasaa aka ka ikwu okwu. Di m biko gbagharazie ma mee. Achọghị ịkpọgbu gị n'obe. Lee ebe m sị gị gbasaa aka ka ijide dị gị aka. Ka ihe dị ha na ya biko n'ụkọchukwu. ngwa mee ya ka o doo anya. Ụkọchukwu Chineke gọzie gị. Ị bụ onye anyị na-enye ekele, ị bụ onye anyị na-aja mma, ị bụ onye anyị na-enye ekele, ị bụ onye anyị na-aja mma. Kelenu Jesu, Kelenu Yahweh, Yakaka, Kelenu Yahweh. Man, you cannot play ball. I'm kissing Kilibo. Obuna referee. Man, you, man, you're banging ball. Can you? Hey, man,
Man you ọgbara ka never fool. Keyo. Maya mo wala ba. Kee na-emekwanụ gị. Ke na emekwana gị. Ke na emekwana gị. Kwụsị n'ihe a nọ ka anyị na-aga nụ. Ka na-aga. Ka na-aga. Ka na-aga. Ama na ọba. Isi ọ dịkwa gị mma. Isi ọdịkwa gị mma. Nna nọ n'ofu ebe ka anyị na-aga n'ebe anyị. Na no ebe ka na-aga ebe anyị na-aga na. Kee na-emekwanụ gị. Ke na emekwana gị. O gịnị kwanụ? O gịnị kwanụ? O gịnị kwanụ? Hey, ka na-aga. Ka na-aga. Ka na-aga. Hey. Nna bịa ka anyị na-aga n'ebe anyị na-aga nna. Kee na-emekwanụ gị. Onye baby. Kwụsị datị nkwanụ. Suba mi agwen gwen gwen gwen. Suba gịnị? Kuba mi agwen gwen gwen gwen. Kwụsị n'ihe ị na-eme n'ụlọ. Gwen gwen gwen. Nna kwụsị ihe ị na-eme bịa ka anyị na-aga ebe anyị na-aga. Na ti neme. Ka anyị na-aga n'ebe anyị na-aga n'ụlọ. Hey, Mwembu. Hey! My baby. Ihe nke a bụkwa n'ihe My ọzọ. baby. Nna kwụsị ihe anụnụ O na. tela aka na-enye m. Ị na-enye m aka Onye na-ene gị anya. ngwa ka nye gị ya. Ka inye m gịnị Ka nye kwanụ. gị ya. Nna ka anyị na-aga ebe anyị Ka nye gị na-aga. ya. Kwụsị n'egwuregwu anụnụ na. Kwụsị egwuregwu anụnwa. Na ihe apụkwa n'ihe ọzọ. Ka ihe ọkwanụ bịanụ ka anyị pụrụ n'ụlọ na. Hold on. Mwembu. Do you know me? I'm your man n'ụlọ na. Ibugiri. I'm your man. Ka anyị na-aga ebe. Man. Ya bim. Didn't name POS. Hey! POS. Na ihe apụkwa n'ihe ọzọ. Cheka nsetụlụ oge. Hey! Ego Na fu. ke nnu ndị na-ebe a biko nye nụ m aka nụ. Weta ofu ego. Ka nye gị ego na abụọ. Eh? Hey! Ejigugwa. Hey! Ejigugwa. Puna line ka mkpọ ụgwọ. With interest. Manụ m agbaala ara. Na Manụ m agbaala ara. na. Na ego gị Nna kwụsị ọsọ. ihe a ka anyị pụọ nna. Ngwa kwụsị ya ka Nna yiri efe gị biko. Erigigo. Yiri efe gị. Erigigo. Eri gị. Nna ka anyị pụ yiri efe gị. Erigigo. Hey! Otu m ori. Hey! Hey! Why is it game? Hey! Ino pala. Hello ụwa. Hello ụwa lelem. Nna ka anyị pụ. Hello lelem. Hello lelem. Nna ka anyị pụ anụ na. Hey! Hey, aghọtago m. Ọta boys. Same picture. Hey! Same Nna ka anyị pụwa picture. Same selfie. Ka anyị pụba. Hey! Kuba mi agwen. Oh baby. Ka ihe na-emekwanụ gị? Kuba mi agwen. Hey! Kuba mi agwen. Hey! Kuba mi Onye ga-enye m agwen. aka? Ndị mmadụ ọ nọkwa ebe a? Gịnị mekwa biko kọrọ m akụkọ? Hei! Ị nọsikwa n'obodo a? Hei! Ka atọọla m iche. Kọrọ m akụkọ. Ị makwa na ọ kpụrụ isi nyaafụ. Agwọta ya isi ọ kpụrụ. Ozugbo. Ara. Hei! Nke akụkọ nke a nwekwa ka ọ dị. Mana ọ ga-enwerịrị ebe mmiri si baa n'opi ụgbọgwụ. Gịnị mere eduzi agakwa na nke dadiji ụgwọ ya? Ozugbo ka e burukwara ka ibu anyị dada buru ego chekwa na nke dadiji o. Dadiji o wee gwafa sịfa na onwere ihe jikọrọ ya na ndị ara. Akpọrọkwa ego na nke fada Nwa-Aba. Fada Nwa-Aba ji wee sị na ihe kpatara Ndụka na Ugo ji wee gbara bụ ya metụrụ onwe ha. Biko, gịnị ka ha metụrụ onwe ha? Nke m kọrọ ga-akọ ego na ka inye m. Biko ka ọnụ m ihe mana adị m ala ka ụmụ akụkọ ndị a na-aba akọta akwụsị. Ijikwanụ mmadụ onye enyere gị ndị na-enye news by 7 parala palapa ọ bụrụ m gị wọka Isigokwa m ya asị. esokwana m Onye asịrị m ga-eso gị. esokwana m ọgwọ breko ka m jiri gwọ ọgwụ a. Ị makwa ego ole nara mgbe gwara m ọgwụ? Ị na-agwa m na ọgwụ ide egbu mmadụ, ọgwụ ka egbu mmadụ. Gbuole m mmadụ egbu ozi, gbuole m ya ọnwụọ, ị ka kọọ ya ara ga-ewe ya ọnụ oghe. Ndị ara ịma na ha na-ekwu eni ha. Ọgwụtụ ọ na-apụta gbara ara agba m ya n'ime ya ga-ewe ọnụ oghe kwuo inyo kwuo ihe ha si ekwule kwuo ka si eme. Ị kọọla m. Gbuole m mmadụ egbuo, gbuo ya kpọọ ya isi n'ala ji gbuo ya ọnwụọ, ịgba ya sọsọ ara. Onye ọwa kwesị na-eriji asịgo gba ekpe ihe a na Obinigwe gwọ onye ọrụ ebube. Obinigwe gwọ the spirit of my father. Ya bụ ikikere na mmụọ nke my father
dakwasa gị. Ya mere. Keep aka n'ọchị. Afa dị so. Ihe ọnyịnya gbapụ pụọ. Hey, nwanne Chike. Bọọlụ unu nwegacha attackers member. Nwa agbọbịa jiri mgbede na ugbo agba ma ọhịa ele n'isi. Onye asị Oriakụ m, mana nọkwa n'ụlọ a. Eka m ebe a. Ewe. Ịbatago? Abatago m. Adị nwa. Anọ m n'azụ ụlọ, m na-esi nri. Esichabe? Esichago m. Biko atọ na-agụ. Anyị atọ n'ụzọ, m na-afụzi m faịl. Nsogbu atọ ka m gaa butere gị ya. Biko m ọsịsọ, biko. Nwetara ọsịsọ, biko Chukwu gọziere gị. Ama m na ịbata na agụrụ ga-agụ gị. Onye mere m ji shie nri dobere gị, ama m na ịbata na agụrụ ga-agụ gị. Ịbalị ka nne. Ọtọkwa ụtọ. Nke a atọka. Ewe. Ya akọrọ m aka siri gị. Isitere nke a. Chineke gọziere gị biko. Gọzikwa gị, kwalie nne gị nke gị. Nne atọka. Di m ọma. Katagodi. Katagodi ihe nchọrọ ịgwa gị. Ọ dịkwa na mma? Ọ dị na mma. Biko, ọ ga-akụkọ mma ijiri akara gọrọ m ọkụ mana ahụ miti bọrị bọrị iwe na nke ihe nkata. Eziokwu ka ikwu. Biko ji aka gwa m. Achọrọ m ịgwa gị na ndị ime izu ụka abụọ. Adị m ime. Bịa, obi m, chọọ m kwube eziokwu. Eziokwu nna gị. Eji m. Chineke tanksa. Chineke imegere. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Ị kara ịgwa m ihe a mgbe m nabata ka m gotere gị ọkụkọ kara aka. Achọrọ m ka ọ wụrụ ihe ịtụnanya ịbata ka m gwa gị. Ọ bụ mana ebe ọ bụ na nwa a chọrọ udo na ịhụnanya, m ga-aba ya udo ụka. Afa nke a amakakwa o. Mana ị na-echere ka a mụọ nwa tupu ị gụba aha. Ebe ihe ome. Ọ na ofu ihe akọ. Chineke gọzie gị. Gọzie gị. Gọzie gị. Mama, you're welcome. Hey, Mom, did you come here? Take it easy now. Ọrụ Chukwu ị na-arụ erugokwa rich Christianity. O wee zi ozi sị ka ngwa gị na gị bịa afịa. Ihe ụdịrị ajụjụ dị ya. O nwee ihe ọjọọ dị na ije ka efi ya. Ọ bụrụ onye ozi Chineke, ọ ya kwụ gị n'iru. Ma ọ bụrụ na enwere ihe ọjọọ dị ya, nne m anya na ị ga-afụ na nkwado crusade m abụ ihe nọ n'isi.
Onye ọzọ na-eche na ọ bụrụ ka use dị mmadụ isi aka. Chineke ga-ewere ọnọdụ conflict ahụ. So m na-akwado, nkwadobe, enwecha m time ije fụ Paris Priest. Mana ị agbakọ mbọ ka ije fie na enweghị ihe ọjọọ dị na Ozugbo anyị, kemgbe ọ sị na nwepụta okwu. ọrụ iwe ohere echi na-abịa. Nsogbu abụọ, ka m kelegide chere afọ ọzọ. Na enwere ebe nchọ ka ị na-etinye nri, mgbe ọ bụla ị chọrọ ịgụ akwụkwọ Jeremaya. Ọ sị na ọ na-ahapụ ha ọrụ. I will come back to the remove. Ya bụ na ọ ga-akpụ ha ọrụ, ekpochapụ ha n'ala nke nna. Amen. Gwa ya n'aka gị. Ọkwanụ nke a gịnị jiri nwayọọ biko butuo ama nọ na anyị gara jiri nwayọọ Ọ na-eme ka ya na-adapụta. adapụtara ka eruo nke fara Nwa-Aba biko adapụtara jiri nwayọọ biko nna m na-aga gaa ọrụ na-aga ọkwana na-ebute bala wee pụta gị Daddy GENIUE. Enwekwana anwa kpatụ nwanne m nwoke aka egen. Enwekwana ya anwa. Nwanne m nwoke o nwere ebe ọ na-aga. Uju. Ịchọ m ịchọlịa na nke Daddy GENIUE ka akpọ nwanne gị aga. Iwulile m iwuliti. Chukwu ajụ. Dubugwo nwoke ba. O nwere ebe nwanne m ka m gwa gị eziokwu. Nwanne m nwoke na-aga na nke Fada Nwa-Aba. Ịmara Onye Nwa-Aba? Fada Nwa-Aba ka ọ na-aga na nke ya. Nwanne m nwoke anyị aganata na nke pastọ na-eme rụrụ arụ. Chukwu ajụ. Mama ga aka ntị na. Nwanne. Uju gezie m ntị. Achọ m iwe ọkụ ebe a. Achọ m ka ịkpaso m iwe. Ikwere m echichi o. Ya monkey dey work babu dey chop. Ị ga-ahapụ m ka m rụọ ọrụ. Odumeje? Aga na nke Fada GENIUE. Daddy GENIUE ka anyị na-aga. Eleyo. Ụna anwakwana ya anwa. Before ụna bụrụ nwanne nwoke jere ka Daddy GENIUE, onye ebudo bụrụ m ọbụju. Ọkwana obodo a. Uju. Ọka ịnwa. Ọlọbụrụ ka ịnwa nọ nọ. Ọlọbụrụ bịarụ. Ọlọbụrụ biko bịarụ. Demburie. Ga-buru nwa ka. Ọlọbụrụ ụna ka kwọ. Ọlọbụrụ bịanụ. Ebe anọ ọlọbụrụ biko bịanụ. Bịanụ ọlọbụrụ biko bịanụ. Flokod. Mbada mkpọrọ ya. Ka butere baro. Jisike. Biko, ka m gwa gị Uju nwanne gị nwaanyị toruru. Uju toruru ihe ji nwaanyị eme n'obodo a. Nke a tofere tofe. Obi amapụ na gị. Nke a tofere tofe. Anọ m ya. Nke a tofere tofe. Akwụ m chenchem, obi amapụ na gị. Ihe na-ara arọwa otu ị na-atọ gị tọkata gị na chi gị. Dibịa gwọrọ ọzọ bụrụ dibịa. Nwanne m nwoke wee enyi m nwoke nwa afọ Igbo akụcha egwu sị ebe ịma nke a ịma nke ọzọ. A na-ekwu a na-eme ọmụmụ bụ Daddy GENIUE worldwide, Daddy GENIUE international of I Wonder Ministry. Oh yes. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.